Aha m wụ Anita Chijioke. Awụ m a single mother. Yes, so for marriage o, as long as marriage is concerned, love is not enough. Also go dig, cut yourself into two nye your husband, he will still cheat. All right, some ladies na my village na-erole 50 something, ha alụbeghị di. Kpọnye ha ụmụazị, ụmụazị m mụrụ amụ n'azụ mkpọnye ha. No, they can only go there for holiday. Gị na married man na-eme ọyị? Ya bụ na e nwere nwunye gị na ya na-eke eke? Ọ gbasa m, because mmadụ mere m ya, ọ gbasa m. Eke, hụ na ha nọ. Ka ihe m na-alụrụ, in fact, ka ihe m na-alụgharị di again when I have my two kids? I just ahụ na mmadụ gị gbapụta onye ahụ na onye ahụ sị na ọ chọrọ ịlụ gị in the next 3 months. No, don't do that, because ime character ya, tomorrow that person might change character. So gụnwa anọ inside, biko, ọgwụgodị na ọ na-echi iti, hapụ ya na-epet ya. One day, one day, conscience ya will judge him. He might stop.